Chineke emego no na ntị. Ogene wi ihe nwa agbọbịa ọma nne na nna ga-azụcha ya tụpụta nwa agbọbịa chapụta. Ya wụsị ihe ọ ga na-eme. Ọwụ gịnị? Achọrọ m igbu oge ọnụ. Ọ na-eweli iwe, o woto sherụrụ m, obi arụ m mma. Anụ m otu nwanne anyị nwaanyị kpọm na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na ọ gbajuola enishi dọrọ. Asị m na nne na nna ya enwe ike mere ha na ha bi n'ụlọ aja ọcha mud house. As a matter of fact, one section of the house na achọ ọdịda. Nọ mpeke ka ọ nọ n'elu ya. Ha nọ ya na ụmụnne nọrọ nga. And ya dị brilliant. N'ihi na mpa ya wepa wine tapa. Mpa ya enyi gị nwa ya ebi n'elu ngwo na ngwo. Mma ya tụtụrụ mkpụrụ nkwụ ya tụtụrụ na na-ere ihe ara chatara were tii register ya na waya ka elekwe na pụta na nweta good grades. Baiga mahadum ruzie ebe ha nọ nọ. Ihe ya na-emeziwo ya gachiri abalị ọkwụ from other stores ya na ha kwuo ya chụta ya na hostel na-eregharị etito ya nwa afọ ere zụọ onwe ya na mahadum. That very month ya lechara final exam ya ka ya mitiri nwokorobịa nọ ala bekee. Nwata nwoke na mma. Not just mma na ume ruru ya ala na obi ruru ya ala. Ha emeela onwe ha na video call, normal video call. Ha matara na Facebook mee video call. Hụ na ke nwoke ahụ na yes na ya mara mma nwa. Ya elekwene ke nwoke ọ bara ya anya. Na ọ dị ote exactly ote nwoke ya chọrọ dị. Ha abụọ adịzie serious with each other. Mgbe ke nwoke bịara hụ na ya dị brilliant, na ọ dị very happy. Ya gwa ya ije ụwa everything. Ya gwa ke nwoke na ya chọrọ ịlarụ ụlọ, ọ sị ya nsogbu anọ na ọ larụ na ọ kpọ ya ka ya na ya kwuo. Ya laa n'ụlọ nne na nna ya. Gwa ya si ya larutere na ya nọ n'ụlọ ugbu a. Ke nwoke ya si ewere kamera garịa. Ọ jụọ ya si na ihe ọwụ ụlọ ha, ya si yes. Yes, that side na enwere ebe gbawara agbawa ya si that room na enwezo onye na-ehi ebe ahụ na o nwere ike ịda any moment. No, the other side ka ha na-ehi. O tie ya hụ sadness n'ihu ya na that video call ya na ya bụ omege. Ọ gwa ya si ya ga-achọ a very affordable engineer. Na ha cost ego ole ọ ga-ewe iji rụọ 4 rooms and the parlor. Kwapụga datin ya ahụ gade. Ọ si ya si mpa ya nọkwa na di ya gwa mpa ya ihe o kwuru. Mpa ya etie were ikpere gbuo n'ala. The guy na-ele na video call. Mma ya ewere ikpere gbuo n'ala. Ha achili aka na-ekele ya na-aja this guy mma. Ọ sị ha dọ nwere ha bilite. N'ọhịa mmadụ na-emere mmadụ ibe ya. Nwaanyị mba nọ mza ya ga cost ozugbo mee ngwa because ọ dị very very important ka ọ hapụ ichange mind ya hụta ya na Chineke wọta ọ dị. Ya nọrọ nga nọ cost ọkpọ engineer ama na nwọta ọ rụrụ ha cost ya very cheap. Send ara ya n'ogbu ha oge send ara ya the money na account ya. Na ya chọrọ ka ụlọ ahụ kwụwa in a short period of time na ogbukwala oge n'ime ya. Na ọnụ ihe a na-ekwu ya yes. Na nwaanyị mba nọta ka ya na-aga eme video call mgbe ọrụ na-aga on. Ọ rakwana ha ahụ arụrọta exactly ihe ahụ ọ sọrọ ọra nne na nna ya. Akwapụga ụlọ ochie ahụ n'ọdị ụlọ aja ọcha. Kwapụ ya bupụ ya. Na ọwụte nne na nna eshibiri n'ezigbo ụlọ taa. Ọ kpọwa ya aza. Ọ sị ya na at least papa ya na mama ya enwere shed. Anaghị elezi anya na aja ga-adagbu ha any moment. Na ha apụọla from that danger. Na ya onwe ya na ka ọ fọrọ. Na Nigeria na ya ma na ọ dịghị izi inweta ọrụ. Ya agaghị achọ ka ọ bịa bugharịwa file. Na ya ga-achọ ezigbo ọrụ dị lucrative. Ọ ga-arụ with passion. Mụọ ka amara echi aga about it. Nwaanyị mba nọmza ọ si aga mụọ hairstyling and makeover. Ya mụọkwa ya mụchaa ya mụta ya dị perfect. Bidowe nwetewe ọrụ ụmụ bridal services ndị home services ya na onye ya ete ṅụ. Iwepụtagodo ihu Michael Jackson ya ete ṅụ bugharịa ṅụ ihu na ya dị perfect in it. Ya wee fast learner. Ụta ka eshiri dị okay. Na-esendịrị ya aka ọrụ ya make mmadụ up ya video send ya na-asị wonderful na ya emewe isi ya etige kamera video dị isi send ya ọsị good. Akọsị ego ole ka ọ ga-ezuru ya iji bido ke ya chọọ shop nọrọ na site
ya mara work towards it so that ya bata o wuruzie lawyer emewe establish o si okay nwamba Nomza no stage mgbe aka no na ya mochana o send where the money the exact amount ga-ezuru ma shop ya gara chọta ma gịnị o check ya si send ya half of the money. No, half of the money no throw send gwazie ya that na ya ga send ya the remaining one. Na here now will last call ya na this young man mere 1 week aga 2 weeks aga ya kpo yo na epiki ya send ya message ya hụ na ọgụrụ the message no reply. Ya so gịnị na-eme ọ ga-awụ na ọ chọtala onye ọzọ ka ọ ga-awụ na o metele ihe nga ọwụghị ya nwa ji phone ya ọ gịnị mega the reason ya ejiri kpọwa m na ihe n'ugbu na-ewu na all through him ka ya ejiri mata m no what she follow m dịkwa na happy na ya follow m na ya na-elekwa my video na mbiko were dele phone number this guy kpodele jụọ ya so gịnị wu ihe ya mere na mbiko na arịrịọ ka ya na-arịọ m ụmụnne m nwata nwaanyị bege na kemgbe ọsị ya ga-akpọ ya atọ nọ n'ala 2 months na ya drop katala video na ya drop katala message and ọ na-agụcha ha niile mana no he ona he reply ọ na-akpọ ha kwani ya ọ jụga ha kwani ya ese na mbiko judele so gịnị nwe ihe mere na ọgwọ ya ihe nwe ihe nne m okwu ajụọ m oyi na ahụ akpata oyi m si ngwa nsogbu na aga m akpọ ya this night ewerekwala m phone number o nyere m ya eruo n'abalị send ya voice note si na aga m like ikwuri ya nwanne m ọ nwanyị mba nnọọ ka ikpanu biko nna m ọ dị very very important message ma anọrụdụ 1 minute ya kpashim tiwe so nwanyị mba nnọọ onye wetere mata m na tebụl ya na ya galakwa ije ka m si esi gala ọ gịnị mere Michael Echa m si olekwanụ ka ibiri nwanne anyị nwanyị nnu bịa ntụrụ ha ara ya mmiri ọ gịnị kpatara ya gịnị mere ụmụnne m na mbiko na ọ ga-alike ka m gbere ihe nọ dụọ ụmụnne anyị ọdụ n'ihi na ọ wee very dangerous thing nwa agbọghọ ọbụla na-alụbeghị di ya agbagha ọnụ aka o tai na anụkwaghị ya asị m nwanyị mba nọ Nza na nwaanyị ya laikere nwa ahụ site n'ala ala obi ya na ya hụrụ nwa n'anya na ivu n'otu mgbe ya na ya sị na ya ka hụrụ nwa n'anya na ọ dịrị izi na ya nọ one day inweta video na WhatsApp onye elege na video nga wụ this girl ebe ọgba ọtọ in another room dịka hotel mepeshe okwu ya tii kamera na-ewere mkpara aka na-eyotago egwushi onwe ya egwu and onwe onye send gara that video onwe ya na ya nọ na that eyotago ya na emege that video chat and then who sent this? How many other copies does this person have? N'ishekwuo ya egbe ya sị mba ka ya mara ma enweghị technology na-aga emewu kpọzie this girl si ya na ya ga-like ka ya na ya abụọ mee chat sokiriwo ozugbo a batara na room o take anything but then o shevuchana clean onwe up mmagoro n'elu bed position ọ kamera ya ọfụma chisa ụgwọ ọ dịrị ya very easy enwedị mgbe ọ si ya no o metụgodo ihwere ya na esi mba na ihe a na ọwe doctored video mana the girl emeghị ya na ọ dịrị ya very easy ya chi ha ụkwụ bido were mkpụrụ aka menwe ihe ọ na-eme professionally gbaka o ji doo ya anya na onye sendri video ahụ mara this girl ọfụma or how many other copies ka o ji na ya achọ ihe ya ga-alụ nwunye ya echi lụwakwa ya lụcha the next thing na gị trend n'internet awụrụ mkpu n'ala ebe ejiri mụchara ya ụmụ ya mkpu the person sendri ya that thing si ya na o chọkwa mmụọ na ya ga-esendri ya na nwere ike ga-agwa ya na ike ịbịa kọwa ihe a with that girl na ọ dị ya ebe o push agbaga isi agbaga pua n'isi wụ na another person an anonymous sendri ya the video now onye ma how many other copies onye ahụ ji ke awụhụ nke nwanyị mba nọ na beat around ka mara ihe a ga-eme about it. There is absolutely nothing. The young man ma ihe ọ chọrọ ọ ga-arị ala ọ gachili ike ọ chọghị drama future drama nwa nwoke ga-achọ that type of thing. Enwe ebe m si ebido asị nna m chagharị obi lekwe ma eme ya ote enweghị ebe si eme ma alaghachita to this our sister onye nwe onye nwetara nọmba enyi nwoke a
send the area video chat kwakịrịkwa imere with someone else. Send the area, or your friend don't want access to your phone. Call with somebody the mbe this thing with. Give Biazie Nulo, ye with his opportunity with the phone number this guy forward or rena. Geotonya who she with the phone number this particular guy. Na no na Nigeria. Geote video kwakịrịkwa ngomege na phone. Ya so nwa mba no ya nkwala. Kaya kpashim. Ya no ton takịrị kpashim. Sim na no we nya nwanyị. Onye ka aga na-ajụ nso nwa nne m ịhụna na o nwere enough reason ị ga-eme pull yourself together ị ga-enọrọ somebody na ahụbe mbụ ọhụbeghị mbụ ọrụ na nne na nna ụlọ o nyere gị aka ọrụ ị ga-eme learn from your past marakwa na onye ahụ blackmail ga n'ihi na ịchọtakwa the next husband ịchọtakwa nwoke ọzọ ọ gakwa amụ imi ma ala ga matakwa nọmba forward kwara ya na oge na-abịa mgbe ọ ga-ewere that video bido me nwa ego ịkpatawa ego ugbo try ya mata the person involve police ka inwe ike mebie the source of blackmail anwe ihe onye ahụ ji against you ye wepụta somewhere mara onye ahụ will fetch that person out ma ọ bụrụ na fetch ya out tomorrow you wee big woman ọ ga-abịa were those pictures na anaghị ego echi nwoke ọbụla batara na ndụ ya wụchashi ya o nwere ike ọ ga ya agbanwe nkịtị this time around ọ ga-agba nkịtị gị lụọkwa di lụcha ya gakwuruzie di werezie di tin nawazie ya ego na onye ya ego na ihe mkpunala nwunye ya agba n'internet so ị ga-eme underground find involve police ka ị mara ihe ike megịnị chụwa ihe chụganọ ma ọ bụrụ na this our brother iluzolo onye ka mana ọ gị ga-enọrọ nothing can be done about this is na onye nke a dị responsible ọ ma ihe ọ chọrọ o lepụrụ anya lee gị anya na the future hụ the danger onwe ihe ga-eme ka ọ continue o move on ya na-ekwu okwu ya kemgbe 3 months and ọ gbaga ngwọ dịghị worried iwe eweghị ya ihe niile o spendoro n'isi ihe ị ga-emezi na were ohere na ugbo sachaa onwe gị mara ihe ị ga-eme fuo onwe gị ka akwa. Go back to your foundation and rectify a lot of things. You nwere a lot of damage. Gị chere onye ọhụrụ. Ụmụnne m ọhịa m gwara ya. Ị nọ nga na-ele m. Imege ihe this lady na-eme ụmụnne ndị ke n'ala bekee. Ma ndị ọcha akpọ nge jaja. You don't know how many people. Enweghị ha na-arụ ọrụ ha wụ. Ha nọrọ somebody ha na blackmail with ihe ha ji on that person. Ha just relax for the safe link la account number ha to ebe a na-aga akwanyere ha ụgwọ ọrụ the victim rọtawa ha nwa na-eri gịnị ego nwa agbọbịa akpa aka gị ha ji eja achịcha onwe ja were onye na-send gịnị ya alụbe ịjụ onwe what of unu sekwe n'echi ọ ga-eji records of this ọ ga-ekwekwe ka ị move on ka ọ ga-eji these things abịa hard on you. Nwoke enweghị problem so enweghị ụmụ nwoke luzuru mana enweghị nwoke chọrọ ibi with nwanyị ọ dị sure that na ọtọ ya nọ ebe niile na ụmụ nwoke lot of ụmụ nwoke ahụ na ọtọ ya ma ọ fọzikpe nke nọ n'ịntanetị a na-ele ka telivishọn enweghị ụmụ nwoke luzuru mgbe nwoke na-asị akwa ya nwa ga-agbakwa agba don't be deceived na ịhụrụ ọtọ nwoke cannot stop him from being a man. It cannot stop him from marrying any type of woman ọ chọrọ ịlụ mana na ọtọ nwepụtara n'ịntanetị ụmụ nwanyị nne iwu eke gara aga kpachapụrụ onwe gị anya n'ihi na mgbe ị na-eme na ịdịla in love na nke awụ last resort marakwa na ọwụ healing ka igbu ị na-aja otele amakịrị nwa igbe echi nwa wang ibe anya